Nkwomanụ Ime Odinani Igbo, ekene m nwoke, ekene m nwanyị. Asị m ka chitatawo nkwọ kwụtara anyị ndụ, kwụtara anyị ihe ọma, kwụtara anyị udo na agamnihu, ihe akụ akụ na ihe enwe enwe. Asị m ka chi anyị na ezumezu anyị chụọrọ anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ, ka mmụọ niile anyị na-achụgharị àjà gọzie anyị, anyị ogologo ndụ na ahụ isi ike, wepụrụ anyị ndị uke ma wetara anyị ihe ọma. Bọsị Nkwọ, bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ, afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbarọma Ụzọ Mmiri. Ọkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbakwa afa miri emi, na-arụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyelu ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, ụzọ eziokwu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka ime mmụọ, ime ọdịnala na igwo ọgwụ. Ime ọdịnala na igwo ọgwụ. Ana m ama ọkwa amasị ike na-enyere ụmụ Igbo niile, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba ofesi, na-agwa ụmụ Igbo na-asị ha na ọdịnala Igbo bụ usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ, usoro ndị ichie anyị ha ji wee bi ndụ, wee chaa isi awọ, usoro ndị nna nna anyị ha ji wee fee Chukwu Okike abịa ma onye kere nwoke kee nwaanyị. Ntọala ndị Igbo, ọ ihe ji wee gwube ana Igbo, ọnya bụ gịnị? Ọdịnala Igbo. Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọdịnala, nnara ekwu ya sị na ọdịnala bụ mmadụ ịtụ nzu na iwe ọjị na ịgọ mmụọ. Ọdịnala simply bụ just ịgọ mmụọ, ịgọ mmụọ, ịtụ nzu, wapụ ọjị na mmanya ọkụ na-edo. Ị nwere ike ịnọ n'ihu ndị agwụ gị, ma n'ihu ndị ichie gị, ma n'ihu ana ngwurube nna gị, ma ị nọ n'anyanwụ wee tụọ nzu, wụọ ọjị, wee kpọkuo ezumezu gị, wee gaa ọfọ ka isi chọọ ka ụbọchị gị dịrị gị, ka isi chọọ ka kọntraktị ahụ dịrị gị, ka isi chọọ ka ihe ị na-eme si wee na-aga. Ọ bụrụkwa na iwu na ha ncha niile ya ezo. Ọ bụgodu na ị nwere ọjị ozugbo mana ị nwere nzu, iyi ụzọ nzu gị na-edo. Ọ bụ na ị nwere nzu ozugbo mana ị nwere ọjị, iyi ụzọ ọjị gị. Ọ bụ na ị nwere nzu, ị nwere odi, ị nwere ọjị, ị nwere ike use mmanya ọkụ. You can even use beer. Nwere ike use nkwụ ọcha. Enwere ike use what's come to us, ịgbanye mmiri na kọpụ, kpọkwuo ndị gị na ha nọ, nye ha ka a na-eme gịnị? Na-akwalụ gị ụzọ, na-emepere gị ụzọ. Ime ọdịnala dị iche na igwo ọgwụ. Na m agwa ya ụmụ Igbo, na-agwasị ụmụ Igbo ike, wee si ụmụ Igbo na-ejiri igwo ọgwụ wee mara ndị Igbo. Ọ bụrụ ntọala Igbo bụ igwo ọgwụ. Igwo ọgwụ bụ mmadụ ime gịnị? Inweta something against the natural law of nature. Ọnya bụ mmadụ igwo ọgwụ. He force nature to take place by force. Echere ozi na emere ozi ihe ka esi kwesị ime ya. Ọnya bụ igwo ọgwụ. You want that thing by force. Ma o yele ya si bute, ma o yeghe ya si bute ya. Na ị chọrọ ịnụ onye a, ị chọrọ ịma ma chi gị asaịnụkwara ya. Ị chọrọ ịnụ onye a, ịma akwụkwọ ma ndị ichie ga-asaịnụrụ ya, ịma ma mmụọ gị na ya so asaịnụkwara ya. I wee jee gwọọ ọgwụ, wee jee kechie spirit onye anwa. Ihe ọbụla i kwuru ka onye anwa ga-eme, nke ọbụla i kwuru ka onye anwa ga-anụ. Ọgwụ ka a na-akpịa ya. Ha bụrụ ọdịnala Igbo. Maka ihe nji ekwu ya bụ, ọ bụ na mmadụ ịpụta ife mmadụ na-eme, malụ mgbe mmadụ gwọrọ ọgwụ, malụ mgbe mmadụ mere ọdịnala. Maka na ya bụ ihe na-eme gịnị? Ọ na-etito ndị na-eme ezigbo ọdịnala. Ndị mmadụ pụtazi amazi onye bụ onye, amazi onye ya esolu. Mmadụ amarazi ebe ọ ya bụ, tinye isi ọgbanahụ. Maka gịnị?
na mekanik ekwezi ka amalụ ndị bụ ndị ala. Gị nwa bụ onye Igbo si na na-achịta n'ọdịnala and ị chọrọ iso okwu ndị mbụ na ndị egede, ị chọrọ iso okwu ndị mere ihe ọdịnala mgbe gburugburu, ị chọrọ ya ba oyele ya bute oyeghekwana ya si bute. Ihe m chọrọ ịgwa gị bụ na ọ bụrụ ọdịnala ka ị na-eme, ọ bụrụ asị ndị na-eme ọdịnala pụta maka na ị bụrụ onye ọdịnala, ọgwụ ka ị na-agwọ, ọgwụ abụrụ ọdịnala. Na ịma na ana ebe abụrụ nke gị, ọ nke mmadụ, ije na-azị ya eje were ọgwụ wee gwọsa onye ahụ brain, onye ahụ bata ebe ahụ, ọzọ ụkwụ ebe ahụ, ọyaba ọya, ọ nwụrụ ma ara agbabi ya, ịzọla ya bụ ana n'ike. Ọ bụrụ ọdịnala dị ya, ọgwụ ka ị na-agwọ. Ana m ekwu ya sị na dibịa ọbụla ma ihe na-azọ ndụ ma ihe na-egbu, yes including mwa, dibịa ọbụla ịfụrụ ma ihe na-azọ ndụ, ihe ọ ga-abụ omee gị ọzọ ndụ gị, ọ makwa ihe ọ ga-abụ omee gị ịnwụrụ. Mana nke ọbụla onye ọbụla chụziri ị na-eyi uzu nke na-eme gị alụrụ ya ọlụ, ọ nke a ka ụwa ga-eji wee malụ ya, nke a ka Chukwu ga-eji wee malụ ya. Yarasị dibịa na-agwọ ọgwụ igbu mmadụ, ya egbuzina, ọ na-abụ ka agụ gbuo ya. Ọ gị nwa na-eje na bịa ka ọ dịla work on yourself, ka ọsọ ọ bụ onye mmiri anaghị eri onye ọ na-afụrụ okwu ya. Ọ bụ na ijero ya agwọlụ gị, ihe ijerosi ya gwọọlụ gị, ọ ya gwọlụ gị. Ịfụ nwunye mmadụ a na-atọ gị, mana ụmụ nwaanyị juru, bifo onye ahụ anụkwa nwaanyị ahụ ịnọkụ ya, ije ụkwa jee mmụọ ya, for whatsoever reason, ije were ọgwụ gwọsa mara eje mmadụ, itinye isi, ije gwọsa nwoke mmadụ na nwunye ya, itinye isi ka nwoke n'ụba gị. Ihe a bụ ọgwụ, ọ bụrụ ọdịnala. Ọdịnala bụ gị nwee ịchụ àjà, godo chi gị, godo ndị ichie gị, godo mmụọ gị na ha so, yọọ ha ngozi nke gị, your own, not another person's own. Ịnapụ mmadụ ihe ya n'ike, okerulu ya, be it nwa ya, nwunye ya, ma ihe akụ na ihe enwe ya, site n'ịgwọ ọgwụ abụrụ ọdịnala Igbo. Onye ọbụla na-eme ọdịnala na-asọ nsọ, onye ahụ na-akwụba aka ọtọ. Ọ bụrụ ihe niile mmadụ mere ka ọ na-eme, ọ bụrụ ihe niile mmadụ kwuru ka ọ na-ekwu, ọ bụrụ ebe niile mmadụ na-eje ka onye na-eme ọdịnala na-eje. Onye na-eme ọdịnala na-asọ nsọ, ọ bụrụ ebe niile ọ fụrụ ka ọ na-etikpu ya onwe ya n'ime ya. Maka gịnị? Na onye na-eme ọdịnala mara na ya na mmụọ so, na o nwere mmụọ ya na ya na-abụ so. And onye na-eme ọdịnala ma na o nwere ihe ọ ga-abụ ime, mmụọ gị na ha so eme gị na-agbakọta gị azụ, maka na ime gị na imewego nke ha na-achọrọzi. Ana m agwa ya ndị mmadụ, o nwere ike ụzọ ga-akpọchie, ije ka mmadụ chụọ ọrụ gị aja, ije ka ịlụ ọrụ, ije kwute dibịa na-agwọ ọgwụ. Dibịa na-agwọ ọgwụ ahịa ajụdụ gị ma ị na-emekwa, imekwara chi gị, imekwara ndị ichie gị, gbadogo ịgbada gbasa ya. They want it by force. Ọ chara gbute, ọ chara ọsị gbute, ihe ọma weta ego ka ọ lụọ ọrụ gị ọrụ ka ụzọ gaba, which sometimes you end up getting yourself into mess. Sometimes imechi ya ahụ ya afụ the result. Sometimes imecha ya ọ dị ka ndụ ga-adị worse because gịnị? Ndị gị na ha so anabatara ọgwụ. Ya bụ eji m ohere a wee na-agwa gị nwa bụ onye Igbo ka ị mara na o nwere ihe bụ na mmadụ na-eme ọdịnala, nwee ihe bụ na mmadụ na-agwọ ọgwụ. Ime ọdịnala dị iche, ịgwọ ọgwụ dị iche. Mara mgbe ị deviatiri from ọdịnala Igbo, ma ọ bụ mgbe ị na-eme ọdịnala na-agwọ ọgwụ. Na m ekwu onye ọbụla na-eme ọdịnala isi na-acha ya awọ, maka gịnị? Na ya na chi ya dị n'izu. Ndị Igbo si na chi onye adịghị n'izu na isi na-acha ya awọ. Anyị anọrọzi anọte aka, anyị nwa bụ ndị agba ọfụra, many of us 40, 45, 50, higher 60 years, onye ahụ nwụrụ. Ọ bụ the kind of lifestyle anyị na-elive. Ọ bụ the kind of lifestyle anyị na-elive. Onye ọbụla na-achị ya n'ike, onwe ozi onye chọrọ iji nwanyị ka ofe lọla ala zuori oke. Ya bụ gịnị? Malụ mgbe ị na-eme ọdịnala, malụ mgbe ị na-agwọ ọgwụ. Wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Onye m jide ka ijiri ezigbo ihe, mana onye m wepụ aka enwe n'ofe bụ ajọ ife. Sekwana ka bụ m onye nke gị, Nwaada Agbara Ọma ụzọ mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọ bụrụ na o nwere
ajụjụ ị chọrọ ịjụ m, kwụsị ọbụla ihe nnakụzi n'ọdịnala, ndị nkụzi taa ma ndị nnakụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ ịchọrọ ka agbalụ gị afa ma ọ lụọlụ gị ọlụ mmụọ. Echefukwana biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.